na-ege ntị ọfụma na-aghọta ihe anyị na-ekwu. N'ebe ị nọ n'onwere mmụọ nsọ gị bata, n'onwere ndị mmụọ na mmụọ ndị iche na-abata onwere onye na-enye ha ife. Ụmụ ha gbasoro ụka, onwere onye na-emere ha ọjị. Mgbe ọ bụla ị kpachara akpịrị, ha ga-anọ na mpempe. Ịbịa na be anyị, mmadụ na-akwa aka ụtụtụ, ọ kwasị nke ya okwuru mmiri si ndị ga-enweghị ndị na-ekunye ha mmiri ụtụtụ. Anyị wụziri n'elu nke ụlọ maka na ndị na ya village ụmụ gasịrị ndị bara ụka, famili ha niile abụ ụka. Nna ha pụta, nne m lụrụ ọrụ ofu ụbọchị, ofu nwanna m, nna ya bịara n'ụlọ ahụ hụ na geeti ọkwela aba, o nwere ike ịba, nọrọ na geeti nwa ya na-eri arịrị. Ndị ọsị m ka ihe ya ga-eme, onye kpọọ ndị a ka ha mere nna ihe, isi ya nọrọkwa n'ụlọ maka ime eje gị na-echasị gị na-ata ha amụsụ. So mgbe ọbụla mmadụ kpọrọ pati, ọsọsọ ndị nyere invitation na-abịa, ọsọsọ ndị akpọrọ okwu na-abịa, ọsọsọ ndị anyị kpọrọ okwu. Once a gbara posta na enwere pati dị etu a, ma ndị ịkpọrọ ma ndị ga-akpọrọ, ha niile ga-aga around. Etu ọ dị n'ife ka ọ dị na gịnị na mmụọ. So mgbe ọbụla ibu mgbịrịgba kụọ ekpe kpakpakpakpakpa, kpacha akpịrị ka ike nna ha nri, ọ ha nwe nne ya mana mmanụ na o nwere ụfọdụ ndị ichie ya bịara around, ndị ụmụ ha gbakọtara azụ. Ụfọdụ bụ ndị oyi nna ya ha bịakwara nọrọ around. Si ọdịnala Igbo bụ a way of life, usoro obibi ndụ, the way you live in your human life. That association is actually what is represented na mmụọ. Alụsị dị iche iche abụrụzie mmụọ ehibere ka o jee ozi, ọmụọ ozi simple. Anaghị akpọla isi a ọgụgụ ka a na-abịa. Ejikwa egwu. Therefore, dịka onye ọdịnala Igbo, ihe kachasị mkpa, mmụọ kachasị mkpa ị ga-akpali bụ chi gị. Now, chi na onye ụwa na-agakọ, a na-akpọ ha ofu afa, mana o nwere obere ihe dị iche. Chọọ akwụkwọ a kpọrọ chi na onye ụwa ka ị gụọ ya. Are you with me? Onye ụwa na-azataziri chi afa maka na onye ụwa n'ime onye ụwa ka chi banyere ka o were nwee ike rụọ ọrụ. A na-akpọzi onye ụwa chi onye ụwa. Ndị be anyị na-akpọ ya agụ ụwa. That is why chi gba akpa ya asị gba afa agụ. Afa agụ ka ndị be anyị na-akpọ ya. Okay? So, nke nwa etu ị nọ, put the image, put the physical representation and manifestation of your chi. Oya atara geti iluse na begi. That corner ebe nọ aga ọjị, ebe ahụ ogosi chi yote. Draw your best picture, the picture you love most. Can't go over and say, listen to your picture. It's your man. You gotta go. You can't let your joy. Joy your free more your form. Let it look beautiful. Eba o si chirubi. There be an apple. Are you with me? Oh no, well, everywhere you need chair. Ben Nagi. You can look for a beautiful small picture of your father. Nke da bụrụ mmụọ or your grandfather, ọ bụrụ na o nwere picture. Are you with me? There beside it. Because n'ọdịnala, actually you are the physical manifestation of your chi. That is why fingerprint again and fingerprint ma bụrụ ofu. Mmadụ na-abịa nwụrụ the same fingerprint.
fingerprint, even if they are twins. Okwanya, eji website of funde na amu managene open the Igotia, you wanted the power and beauty of the Nana. Imana Odinana, why the man the actual Kaileya put that now only Megi Anyamu again, only Megi, you weigh a lot of power, energy. And Oya Patara, Ichoi Goji, or Ichoi Gofo, or I can use Yasusun, which is not proper. Ichoi Bebere,